Igbo ndị ọma eji eje mba, Igbo nwe m, ekene m unu. Aka m bụkwa nwa unu nwaanyị, Ngozi Mmadụ. Tata bụ ụbọchị mbụ n'ọnwa 5 n'ime afọ 2020. Igbo niile, asị m ka ọnwa a ka ọ maala unu mma, ka ọnwa a ka ọ bụrụ ọnwa ngozi na ọnwa ọganiru wee nyelu gị na ezinụlọ gị, nke ka nke ogologo ndụ na arụ isi ike ka m na-ayọ n'ebe Igbo niile nọ. Ise. A tupu m gaa n'iru, asị m ka m kene ekene pụrụ iche ka ha rabụ ndị niile na-akwado anyị ebe a nụnwa. Unu mere ọfụma, ndị nke na-edetela anyị ozi, ndị na-atụsakwanụ ya bụ ozi, unu emeka. Maka ndị nke na-edetela anyị ozi ekwu ihe ha chọrọ ka anyị na-ewepụta ebe a, anyị na-anatakwa n'ozi unu. Oge elugokwanụ mgbe anyị ga-ebido tinye ebe anya n'ụmụ ụfọdụ ihe ndị a. Nya bụ n'ime ọnwa a anyị banyelu, every Sunday, kwa ụbọchị ụka ọbụla, anyị ga na-ewepụtazi series of learning in Igbo language. And nya bụ nke a gara abụ Engli-Igbo, Engli-Igbo in the sense that anyị ga na-etinye oyibo na ya to enable those who don't understand Igbo language, maka o nwere ndị bụ ndị Igbo chọrọ ka ha mụta ka esi asụ Igbo, mụta ka ha si, ọtụmadụ ndị chọrọ ka ha na-asụ Igbo na-etinyere ya oyibo ọbụla. O nwere ndị bụ afọ ka m si asụ Igbo, echere ha n'otu a ka m si asụ. Ndị chọrọ ka ha na-asụ Igbo na-etinyere oyibo ọbụla, ị chọrọ ịmụta ka esi agụ agụ, inwere akwụkwọ Igbo, ịgụọ ya. Ị chọrọ ịmụta ka esi ede ya ede, ụdị ọbụla ị chọrọ ịmụ, nsogbu adịrọ. During this program, series of learning in Igbo language, anyị ga-akọwasị ihe niile ma nyekwelu gị aka iji wee fụ na ị na-asụ Igbo gị, sụọ Igbo yele eye, perfect Igbo. Ọ ife nchọkwa unu na-asụ Igbo bụ dachi nya bụkwa ụbọchị ụka ọbụla chebili na anyị gbaa kpim chele anyị, anyị ga na-ewepụtara unu programs on series of Igbo learning here on Igbo Amaka TV, ebe anyị ga na-abụ anyị sụlụ Igbo, anyị sụlụ oyibo, anyị gwakọta ya ọnụ, ọ bụrụ ngili Igbo. Kwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Ka anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Mgbakwanụ na-egbughị oge ọbụla, nya bụ Igbo learning anyị ya na-agbapụ ya n'ọsọ. Ọ nwere nke ya kalị nkeji 56, ya bụ 5 to 6 minutes, ka ị wee nwee ike wee nwekwa ihe ndị ọzọ ị chọrọ inene. Ị gaa n'iru jeje mee ya. Nya bụ ị chọrọ ka ụmụ gị mụta ịsụ Igbo, afụrụ m na ihe Igbo anyị mere mụ na ụmụaka ọtụtụ laikiri, ha zitere anyị ozi pụrụ iche. Unu mere ọfụma, nsogbu adịrọ. Ihe niile ndị anụnwa unu ya afụ ka anyị si wee mebi ya ebe anụnwa. Ngwanụ, ka emesịanụ.